ọtụtụ ndị ma ihe ha na-eme. Ihe ha na-eme do ha anya ọfụma, mana ihe na-eme na ndụ ha ka ha na-enwere ike ịkọwa. Ọtụtụ ndị bụ experts, professionals. They may be perfect in what they do, but why they don't prosper is what they cannot explain. And that is why we are here. Nyaka iji nọrọ ebe a n'abalị a ka anyị nyere mmadụ aka, ka m kwuo ya ọzọ. Ihe mee na ọ da aga n'iru abụrụ na ọ mara ihe ọ na-eme. Ihe mee na ọ da eme ọfụma abụrụ na ihe ọ na-eme doro ya anya. Na ihe ọ na-eme doro ya anya, ọ bụ a professional na field ya. Ọ dịkwu very perfect n'ihe ahụ ọ na-eme. Mana ihe mee na ọ da aga n'iru ka anyị na-eneba anya ya. Ndewo onye na-ege ntị. Good morning, good afternoon, good evening, based on ebe nọ na anụ onu anyị. Ka ndị na-esonyela anyị na Facebook, biko pịara maka na share button ka ndị ọzọ nwee ike sonye. Dị na bụ na nwanne gị nọ n'akụkụ Ọnịcha, Anambra State, mee ka ọ join anyị ngwa ngwa na 99.1 FM Ndi Igbo Radio. Now, ihe mee na mmadụ ga-ama ihe ọ na-eme, o dolu gị anya that you are doing your best, that you can't get married when your mates are getting married. You know what you are doing. Man, na ha arụ ụlọ. You cannot even accomplish one project. Mana ndị ọgbọ gị, even ndị ka mma, na-agazi ahead of you. Ịma ọrụ onwe gị ọfụma, ịma ọrụ dị ndụ ị na-ebi ọfụma. Mana ịtụ ime mụta nwa na be di gị bụ problem. Ibe gị na-eje okwu visa, ndị nyere contact buru gị ụzọ nweta visa jebe ebe ha na-eje, lukwa n'ebe ha na-eje nweta ọrụ gị nwaka na mark time. Something is wrong somewhere, and I will reveal so many things to you today. Aga m emepe anya gị n'ọtụtụ ihe taa. Nyaka nji ayọ ka ịpịara maka na share button ma ọ bụrụ na ị na-esonye m na Facebook, then ọ bụrụ na ị na-anụ m na radio, please do not go away. Ihe ji nọ ebe a maka ọdịmma gị. I handled a case recently, the case of a young man na-enwe problems. Please, I'm your ọzọ na-eso na Facebook, pịa aka na share button. Oh, the case of a young man na-enwe problems. So many problems, from one problem to the other. Ojego na ekpere, ojego dibia, ojego eze nwanyị. But the only thing oji aka ebe a ihe bi na onje bụ no spend the ego, spend the cha ego without a single result, without a tangible result. Onwe onye na-anụ onu m this night, ọ dịkwa otu na ndụ ya. Ịgbago mbọ ị ga-agba dịka mmadụ, ejegolu ọrụ gị ọrụ na mmiri ihe na-ebe ijego n'ụlọ ụka, enye gị fasting, imecha fasting, yet ihe na-ebe ka na-ebe. Ịbakwugo n'aka ndị amụma, ndị pastors, ndị na-eri ndị mmadụ, because otu enwere ndị wayo n'ebe ndị pastors nọ, otu aka enwekwara ndị wayo n'ebe ndị dibịa na ndị eze nwaanyị nọ. Ndị a ga-anagide gị ego. Abịa na nke ndị ụka, ka m kwuo nke dome anya ọfụma, asị gị na ị ga-agba kaadị, ịgba kaadị, anaghị ego counseling, otu awụ na-eji, ịkwụọ ụgwọ counseling, gba kaadị, kwụọ ụgwọ deliverance, kwụọ ụgwọ ekpere, sow seed,
asị gị na ị ga-eso seed na ọ bụ na isoro seed na Chukwu amazi ekpere gị iso seed ị na-anụkọ seed nọ nnukwu ego ajụọ ga arọ n'ịdị ọ bụ na ịdị 45 years agwa gị na ị ga-eweta 45,000 tupu ihe adị mma ndị ori and so on and so forth. Ọ bụ na ịdị 70 years mana ego ga-abụrụgo 70,000. Emekata onye amụma asị gị na ị ga-eje mechi akaụntụ gị Father in the Lord gị asị gị na ị ga-eje mechi akaụntụ gị were ego niile dị na akaụntụ gị bịa sow seed ndị ori and so on and so forth. Asị gị na a ga-asa gị ụchụ na ihe a ga-eji sa gị ụchụ bụ 250,000 ịkwụọ yet ndụ gị ka dịkwa otu ahụ ọ dị after ka asacha gị ụchụ. In fact ndụ gị adịrụzi otu ọ dị na ndụ gị jọziri njọ karịa otu ọ dị before because na ebe ahụ ijere iche na ejere ịsa gị ụchụ na ebe a ka a gbaziri gị nke bụ ụchụ original ndụ gị ka dị otu ọ dị. Now ebe m na-eje kịta bụ kedu ihe kpatara na ịbụ expert n'ife ị na-eme ihe na-eme dogo anya ịmara onwe gị ọfụma ịma onye ịbụ mana ndị ọgbọ gị na-enweta ọrụ ide enweta ọrụ ndị gị na ha gụkọ the same university graduate result ha dị mma ịkwụrụ ebe ịkwụ na market time from carry over to carry over. Ụfọdụ ndị benyere ncha ka ha wee wụọ arụ kasị gị awụ arụ now. Some people you helped ndị nye contact ndị nye connection ndị kụziri ọrụ ndị kụziri ihe a na-eme kasị gị eme ọfụma ndị bụ ụzọ gbaba ọsọ na asịsị gị gasị ike. As a girl ihe na-arụzi bụ ashebi imele onye ashebi taa imele onye ashebi echi imele onye ọzọ ashebi nwanne echi ọ na-abụ ndị ọzọ mere gị nwa ashebi ndị na-ele onugbu ọ ga-ana onye ọzọ mere gị nwa ashebi agachutu president onye ka anyị na-ekwusi ịdị mma mana something is wrong with you you matter exactly what is happening. And I told you that I handled the case of a young man onye ọ dị otu a na ndụ ya ọ na-eje ekpere na-eso seed na-akwụ tight na-eburu ya amụma but nobody told him what his problem was. N'ụlọ ekpere niile o jegoro na dibịa niile na eze nwaanyị niile ndị prophet na ndị prophetess nobody could tell him the truth. And the Bible says you shall know the truth and the truth shall make you free. Ọ bụrụ ego inye pastor ọ bụrụ ego inye prophetess ọ bụrụ ego inye eze nwaanyị ọ bụrụ ọrụ mmiri arụrụ gị ọ sị na ihe ga-eme ka ị nwere onwe gị bụ nke bụ eziokwu. Eventually imebe problem this boy si ka m gwasị ya ga ebe okwu dị. Problem this boy wee bụrụ na ọ nwere nwa agbọghọbịa o kwere nkwa na ọ ga-anụ ya. Ụmụ okorobịa ga-enụ ntị ụmụ okorobịa ga-enụ ntị. Ọ bụ na ị nwere nwanne nwoke share this broadcast. Ọ bụ na ị nwere nwanne nwoke ma ọ bụ oyi nwoke ma ọ bụ cousin gị bụ nwoke share this broadcast. Youths ga-enụ ntị. Nwaanyị ọ bụ na ị na-adịrọ sure na ị ga-anụ edeceive kwana ya. Mba agwa gị so many things now. Nwaanyị ọ bụ na ị na-adịrọ sure na ị ga-anụ ejikwa na marriage false hope marriage wee jidie n'ọlụ because ijidie n'ọlụ a number one o nwere ike na-abịabe gị na-azalụ gị ụlọ na-esiri gị nri na-asụrụ gị akwa ficha ụlọ gị eficha na-afọ m wife material ijesi anata n'abalị irie nri osi obupụ afele sacha afele ị na-akwụkwọ ya ebe ọ dị na-ekwakwa ya iko n'enu ya maka na ịchọpụtago anyị bụ ụmụ nwoke na-ekwu ya mgbe ọbụla na ụmụ nwaanyị nwere obere uche. Maka na ịchọpụtago na ụmụ nwaanyị nwere obere uche tụmadụ mgbe ha nụrụ marriage were na marriage promise na ị ga-anụ ya
You promise her, you promise her of marriage. In your false hope, while you know that deep down inside you, no one of which or no sister. Osielu gindi, oswalo gakwa, osalo gono, sale gaferi jirini, sava gini mi ibata, ikwakwa yiko nenuye, ikwachakwa yiko ha, iwala hugo, dupuye oje bite ego, oje na meeting je borote ego, ko we support wage na business. With hope no na support life partner ya. Why di ma no onwegi no woro mgbe ga anu nwanyi ya. Ima no onwegi ni decide to be no this lady. Oje sia bitelu go na meeting. Nyezi agi ki we me business. Ifu sia na idigo okay. Mbafu ke ga akobari ya na your grandmother. Gwalu your great grandmother na ndị bụ na ada anụ nwaanyị na befa mgbafu ka ịma mgba ka ị ga-eje jụọ ajụjụ na nwanne mma m nke tọrọ papa m sịrị m o mgbafu ka nwanne mma gị nke tọrọ papa gị ga-asịba gị all this while this girl na-abịa na-asara gị afele ijuru ase all this while this girl na-abịa na-esiri gị nri ijuru ase all this time this girl na-abịa na-eficharụ gị ụlọ ijuru ese bịa amara mma ndị a na-efolo m na Facebook unu na-apịkwa aka na share button maka na ụkpana okpoko gburu bụ ntị chiri ya pịara na maka na share button mgbe ọ na-abịa siri gị nri ijuru ese mgbe ọ na-abịa zalụ gị ụlọ ijuru ese mgbe sista na-abịa eficharụ gị ụlọ ijuru ese ijesi anata ikwakwa ya iko n'elu odibo ọgbalụ ga-agba and ọ na-eme ihe niile ndị a o were obi ya niile na-eme ihe to the best of our ability believing na nwoke nya na ya nọ bụ onye nya na ya ga-ebi forever without knowing na gụnwa na onwe ga-enwere such a plan na okwukwe ị na-ekwu ya n'ọnụ bụ just ka i wee ghọgbuo ya because na ụmụ nwoke na-asị ebe ọ bụ na ụmụ nwoke gbakọba afa na-ekwu ya ụmụ okorobịa basically na-ekwu ya mgbe ọbụla na ndị nwaanyị nwere obere uche. So you knew quite alright that you never wanted to marry this girl. Iwe jidi ya enslave ya na-ekwu ya nkwa marriage na-enye ya false hope. At the end of the day inu rapụ ya chofu akụkọ chofu excuse nye. Now ihe na-ewute sister nke a nji maka ya na-ekwu okwu akịta abụrụ na ọ je be this young man je gbaa odibo waste your time ya and the years when ogide n'aka nwoke a nọ n'aka this young man for 4 good years bịa ndị sister ụmụ agbọghọ ka njuke n'ụlọ ụfọdụ n'ime ụlọ ọgbọkwa ụlọ niile ọ mmadụ na-eme n'ihe a ka ọ bụ ebumpụta ụwa. Biko pigodoro maka na share button. O wee sị gị na ya ga-anụ gị iwe nọgide n'aka ya 1 year gaa ọ sị gị na next year ọzọ weta engagement ring gbanye gị n'aka wee na-egeji gị mgbe o ji chọọ. The only aim o ji gbanye gị engagement ring a bụ ka o wee na-egejiri gị mgbe o ji chọọ. Ịgbarụsị engagement ring ọ na-egejisi gị. Biko pịara maka na share button maka ndị na-eso m na Facebook. In the process ịdịzie ime o mekwa gị o suggest kwa ka ije wepụkwa afọ ime gekwa m ntị ndị sister unu amụrụ what is wrong with our sisters. Onye enu chọrọ ịnụ gị ịdịzie ime n'aka ya ọ gwakwa gị na ga-eje wepụ afọ ime na adịbe ready. Sister izuzuru ije wepụ afọ ime onye tụbalụ gị nwoke na-achọ ibu di gị tomorrow sọsọ na ọ tụtagoduru alụ ka ije wepụ afọ ime a
Ezuberologema na something is wrong somewhere. Anama biako. Amam na this program abroad they are happy na share button. They will not accept to share this one. Because on other janante. But that is why I own bitter truth and sweet testimonies. Because I will tell you the bitter truth that will produce the nice testimony. And that is why in my ministry as a prophet, 25 years in Nonimi Josiah de Konyamuma, Ananuromuma de go tight, Ananuromuma de go seed, Ananuromuma de go consultation, Ananuromuma de go deliverance, Ananuromuma de go counseling. But I will keep telling you the truth. Mana wagi ezioku. Makana Bible says no ezioku geme kono poa noru. Oburu egi nye pastor geme ke poa noru. Oburu gweku baka epele geme ke poa noru. Ife nso igote na church ama me ke poa noru. Mmiri nso ahụ, mmanụ nsọ ahụ, ude nsọ ahụ, o nwekwuzi nke na-eleki nsọ. Na okwute nsọ David ji wee bu Goliath nsọ. Eche mmobo ofu okwute ka David ji wee bu Goliath. Nke a na-elezi na church kita o emerie photocopy. Ya gudikwa. Ife nsọ kari. Okwute nsọ, aja nsọ, okuma nsọ, mmiri nsọ, handkerchief nsọ, towel nsọ, pillow nsọ, kwilikwili nsọ, ogiri okpeyi nsọ. The word of God never said in Iyan Sunday again make a noru. But the word of God said the truth shall make you free. Nkebe ziokwu na agwa gị make a noru, sister. I'll be praying for you. Man, better get better. Agama na go. Mbanu 25 years no n'ọlụ. Onwe onye nna goro nyakwuo. Agama na go. Man, ị ga-enwe testimony. Nobody get you kum na gwa gị wee mee ife. Kedu ka ị ga-esi na brother si na ọ ga-anụ gị iwe kweta? Pam otubago gị ime. O wesi gị okay, don't worry. Na ịmụsịzi nwa ka ejezi afọ ndị bụ unu. Iwe kasholu. Iwe mumuru. Wee nọdụ ebe a. Wee mụọ anya bụ nwa. Iwe mụsị anya bụ nwa. Ika nọ n'ọmụgwọ ọtụbakwa gị ime ọzọ gbakwa gị nwee njidi ka emụsịzi ya nke a mmụọ nara ana ndị sista Chineke melụ na ebere then abịachieta m na broda nji maka ya na-ekwu okwu a ife o jiri nwa agbọghọbịa bụ 4 years ya dịka m gwa gị sista na-asụrụ ya akwa na-esiri ya nri Nazaria uno, ficha uno, dozie uno, sari afele, for more wife material. Brother Jessica Nata, okwakwa yiko n'enu ya. At the end of the day, odubukwa sister, nya je biteri ego ka we support our business. Ka ngwafia we puta, ka ele puta we waluzi ego gba nkwụ. Sister anụrụ ana ịgba nkwụ, gbapụ je bite ego na meeting. 345,000. Bite 345,000 we support our brother na business. Ego bara na brother aka pia o block wa sister, block wa na phone, block wa na WhatsApp, block wa everywhere. Sister we kwugharị basia ka isi malu bụ na brother na-enwezi problem jenu na-ekpere ndị ekpere eze nwaanyị olo ndị dibịa wa onwero nke wọkụ upon ego di no spend the no ekpele or work. Share this broadcast. Upon ego di no spend the nadibia or work. Upon ego di no spend the no na nkende eze nwanyị or work. Away from na broadcast 2 weeks ago na social media na Facebook we chat ba muni awe bido baba agwa o anakwa mi permission na ngeji ihe gbasara akụzulu ndị mmadụ ife mama akpa afia mmetinye foto ya mmụọ Chineke wee mepe anya m mwefu nwa agbọghọ bịa gba ọtọ
na aṅụ iyi na akpọ mmadụ afa mgbe si ọkwa afa gị dị ihe dị otu ọsị m mgbe si na o nwere nwa agbọghọbịa je kwa gị iyi na mmụọ o nwere nwa agbọghọbịa beelu gị akwa tinye aka n'obi na Chineke na-agwa m na nwa agbọghọbịa bụ ihe ahụ ụmụ nwoke na-eme ụmụ nwaanyị ikwu ya nkwa na ị ga-anụ ya mechi ime ya abandon heartbreak out of heartbreak o wee ṅụọlụ gị iyi na ife ama aga natara gị nke ọmụ ụbọchị ndụ gị niile ọ sị m na ya ma onye ọ finally eweta nọmba nye m mgbe soro na-ayọ sista na fon mgbe soro na-ayọ sista sị biko mezie anụrụ ya ebere ihe ọ bụla ikwu n'isi ekwugasịa ya sista ekwe wee lue kịta sista ekwebe mana ama m na Chineke ga-emeri ebere wee lue kịta sista ekwebe sista sị m nọ 4 years onye m na-asị bụ meri ka emere ebere ma ọ jụkwa naanị ya ebe o si weta 365,000 abi 45,000 o ji ebute ndị mitin wee sọpọtụ ya o bulu ego gbawarụ afele niile ọ sara ya naanị iyi nri niile o siri ya iko niile ọ kwara ya kancha now ka ihe nji wee gwa gị ya na broda ma ihe ọ na-eme mana ọ mara ebe ihe na-eme ya si otu aka ọ dị na ndụ so many ma ndị na-ezu ori ịpụ ya yahoo ihe aka ya akaụntụ mmadụ were gị o wee bele gị akwa tinye aka n'obi akwa ha na-akwa n'iyi ndị broda na-eme ya ndị sista na-efilu na ha ga-eme nwunye one day monkey go market no go return ikekwe ime ya ngozi mee ya ada mee ya ọbịageri mee ya Chiamaka mee ya Amara mee ya nke makọna m don't worry ofu ụbọchị ime ya onye ga-ama ụzọ chọta anyị nwa ọ dịka anyị nwa m ihe a na-eme abana sụwa ya nni ụbọchị ị ga-eme onye ga-adabata n'aka m maọbụ ndị dị ka anyị nwa ma ihe a na-eme abana sụwa ya nni brọda ije kacha ije gbaba ọsọ. That is the problem we have. You do things the way you want, at the result ya na-akpọzi anya mmiri onye izuru ori onye ahụ ihe akịrị akaụntụ ya onye ahụ iwekọrọ ego dị na bank ya onye ahụ ịnapụrụ fon ya ịsnachara akpa ya na fon ya wee swipụ ego dị na akaụntụ ya anya mmiri ahụ na-akwa n'iyi. Take note. Nwa agbọghọbịa ahụ isi na ị ga-anụ emechi ya he break a heart ya at the end of the day after wasting years with you he push you out. Ọ bụgodị na ọ ṅụrụ ọrụ gị iyi ọ bụgodị na ọ bịakwutere ọ dị ka anyị ka pịa gị mgbajala akwa nkịtị obelu ama anakwa n'iyi. That is why you see na so many people ma ihe a na-eme ka ha na-amarọ ekpere me mmadụ ekpere taa ọ bụ na ị ga-abịa n'ezi nchegharị nwoke nwaanyị nọ na n'onu m n'abalị a amara Chineke ga-abara gị ụba ọ dị mma Chineke ga-eru gị aka ngozi Chineke ga-abata n'ezinụlọ gị ọnọdụ ahụ jụrụ mgbanwe ga-agbanwe akụkọ gị mgbe ochie Chineke ga-eneghara ya anya because the Bible says the time of ignorance God overlooks. Chineke ga-eneghara ya anya. Dere m ozi na message box ndị na-afọ m na Facebook dere m ozi na message box then ndị na-anụ ọnụ m na redio aga m enye gị akara ekwentị ị ga-akpọ ka mụ na gị wee fụ iru na iru. No matter the problem dị na ndụ gị, no matter the problem dị na family gị, I am beating my chest to tell you that God will answer your prayers without anybody demanding any money from you. Onye na-anaghị ego ka agba kaadị ka e wee fụ man of God bụ onye ori. Onye na-asị gị kwụọ ụgwọ maka deliverance bụ onye ori. Onye na-asị gị na ọ bụ na isoro seed na-amaghị ekpere gị bụ onye ori. Egesikwuru na ha ego tithe. Don't stop giving them your tithe. Ihe a bụ ihe dịrị ụmụ ogbenye na ndị di ha nwụrụ ndị na-enwere nne na nna according to the Bible, Exodus chapter 26 verse 12. Anakọrọ gị ego. Let me not go there. Iwere ego ịtara afọ kpata ndị pastọ na-eri gị na-abụ ọgaranya tebulu nnukwu moto gbafeta fụ gị ụbọchị mmiri na-ezo fụ onye na-etụtara ego fajigo moto ọgba nwa gị mmiri gbagha gị jebe ebe ọ na-eje ọ lụọ nnukwu skuul lụọ nnukwu ụlọ akwụkwọ tinye ụgwọ akwụkwọ ebe ị na-agaghị akwụnwe ụgwọ akwụkwọ ya mana skuul ahụ iso wee tụọ gị ya
ụlọ akwụkwọ ahụ ọ lụrụ ịmagụnwu na skuul ahụ because the school fees is too high mana ego iso tụkọta n'ụlọ ụka ka ejiri ya. Ndị mmadụ meghe n'anya unu well aga m ihe ga-akara ekwentị ị ga-akpọ ma ọ bụ na ị nọ ebe anyị na gị ga-afụ iru na iru. Anyị na-afụ ndị mmadụ na Wednesday, otu echi bụ Wednesday, ana m afụ ndị mmadụ ebe dị ministry bụ na mgbada ide mmiri Obosi ebe enwe former police station n'ụzọ gara Owerri road ma isi mkpọ bata then isi Owerri road bata before irigote ugwu Obosi ifu nnukwu signpost eselu ndị ku ejima ịtọ na ejima ịnọ ndị a bụ ndị bụ nwaanyị aga before ndị a bụ ndị bụ nwaanyị aga before mana Jehova gosiri ihe o jibiri Chukwu na ndụ fa. Their pictures are there na nnukwu signpost a Ifrem Ọnọnye Ministries ebe a ka ị ga-abịa Wednesdays 9 o'clock anyị ga-enye gị attention mụ na gị buru oche nọdụ anyị ama n'ụzọ 15 minutes ihe a na-eme na ndụ gị ihe a na-eme na family gị anyị achọpụta ebe mmiri si baa n'opi ụgbọgụrụ wee chọọ ka esi akwachie ndụ gị adịbakwa mma and ana m ekpere gị ekpere na ndụ gị ga-adịbakwa mma n'aha Jizọs Kraịst. Ngwa were akara ekwentị a ka ịkpọ ma ọ bụ na ị na-abịa ọ gbagwojuo gị anya sorry ọ bụrụ sọsọ na Wednesday ka anyị ji afụ ndị mmadụ anyị na-afụkwa ndị mmadụ na Sundays the same venue na mgbada ugwu Obosi a the same venue by 9 o'clock on Sundays. Anyị na-edebe moto na Elohim filling station maka ndị isi side mkpọ ụmụ ojii Ogidi 33 Express Dazan wee pụta. Anyị na-edebe moto na Elohim filling station bọs white edelu Ifrem Ọnọnye Ministries bọs a ga-ebu gị free of charge o nwere ego a na-ana gị it's not about your money iwekwuru ego ị na-enye anyị sef na ka eme ka ịdị mma ka anyị na-agba mbọ. Then n'Ọba Junction Old Road ị ga-afụkwa by 9 o'clock on Sunday ị ga-afụkwa bọs edelu Ifrem Ọnọnye Ministries worldwide white ka ọ na-acha ịbanye moto nwere na-anaghị shishi until you rute na the ministry. Then ndị nọ na Owerri Road ebe a na-akpọ Showlight bọs na-akwụ ebe a and the Ekesin ịbanye moto ebe a free of charge obute gị na the ministry. Ọ gbagojube gị anya kpọọ nọmba 07064225618. ekpere mbụ na ị ga-enwelili testimony ga-eme ka ụwa mara na Chineke na-aza ekpere n'eziokwu n'aha Jizọs. The phone number bụ 07064225618. The other phone number bụ 08066609000. Ka m kpọọ ya ọzọ 08066609000. cheta na Wednesdays ka anyị ji afụ ndị mmadụ ya na Sundays Wednesdays and Sundays ka anyị ji afụ ndị mmadụ agụgụ gị ebe ọ bụ na Ifrem Ọnọnye Ministries dị na mgbada ugwu Obosi mgbada ugwu Obosi ma ime ka ị na-eje slọta ọ dị n'aka ekpe na mgbada ugwu ahụ ma ọ bụ na isi na Owerri Road bata before iligobe ugwu ị na-anya na straight n'iru gị from Second Niger Bridge maka ndị si Asaba ịbatara na n'anya n'iru gị ị ga-afụ the signpost ndị si Nnewi Ihiala ga-esi Owerri Road bata you see the signpost big signpost eselu ndị kuche ejima ebe a ka ị na-eje ndị akuche ejima bụ ndị Chukwu zara ekpere ha mbụ and ama m na ọ ga-aza nke gị n'aha Jizọs. and ana m eti aka n'obi na-agwa gị na Chineke ga-aza ekpere gị ebe mmadụ ọbụla na-agaghị asị gị weta ego ọbụla ka Chineke gọzie gị. Wednesdays 9 a.m. and Sundays 9 a.m. enwekwa m ike ịkpọrọ gị akara ekwentị ọzọ ka ị ghara ichefu ya ma ọ bụ na idetara ya 07064225618 ya na 08066609000. afọ mbụ Ifrem Ọnọnye nwanne gị n'ime Chineke. ka Chineke gọzie gị ndị niile na-anụ olu m na redio ma ndị na-esonye m na Facebook. amara Chineke bara unu ụba n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ndị Facebook ka mụ nọ nọrọ ya. Kekonomen ndị Facebook, how are you? Ama m n'ụlọ na-esonye ọfụma. Valentine dike Chineke gọzie gị o. Uche Chizoba Mberede ọgụ
anya kora Chineke gozie gị o Akụnne Obioha Chineke gozie gị o ama m n'Ishi Ago the broadcast Nnamdi Ọfọbụike Monday amara m Ishi akwa the broadcast. Did you share the broadcast? God bless you. Valentine Dike Chigozie Anugwo Piarana Makana share button. Okay, the show na this broadcast on your page. Uju Igbokweze Igbokweze Piarana Makana share button. Ada Zion, God bless you. Ada Zion, God bless you. Ebele Idoko, God bless you. Piarana Makana share button. Oh, Piarana Makana share button. Marcel Wisdom, amara m na anonum ngwabone na anonum piara maka na share button. Sylvia Ngozi, God bless you. God bless you, Sylvia Ngozi. Ga piara maka na share button. Oh, piara maka na share button. Linda Nwoga, God bless you. Ga piara maka na share button. Nnamani Ọfọbụike Monday. Same near share the broadcast. God bless you for sharing the broadcast. God bless you. There was in a message box. No one we need. I na gigeji we pa iche. Ndi de golezi de when did Maderika turn by turn I get ebe no. Chideke gozie unu. Ihe ọma mebere unu. Mere ezinụlọ unu. Ekpere m bụ na Chineke ga-enyecha unu testimonies. Unu ga-ejide n'aka wee na-agwa ndị mmadụ yes na Chineke na-aza ekpere eziokwu. And when they look at it, Hafuna Chineke zaga ekpere, then you come out to tell them na Chineke zaga ekpere without anybody demanding any money from you. Na Chineke zaga ekpere nke a n'ebe a without anybody demanding any money from you. May God bless all of you in the name of Jesus Christ. Amen.